Amara m ife mama m mere nwunye m. Nwunye m a na-agwa unu maka ya, mụ na ya na-abụ n'obodo oyibo. So e wee nọgide, nwunye ya wee chọọ ịnụ ụlọ, ya wee nye ya ego wee si oluo, ya gotelu mami ya rice. O buteli akpa rice ka ọ dọbali ya, ọkwa ịghọtago, maka na ndị mmadụ gwara ya sị ya na mami ya na-eje ama rice n'afịa. Ọ sị m nne na Chukwu gọziri ya, ịghọtago, na ya na-eliju afọ, na ya na-eme ọfụma, na o nwee ka ọ dụ mami ya ije na-ama rice n'afịa. Ya wee gwa nwunye ka ọ na wee sị ọ naluo, ya bute akpa rice ka ọ dọbalụ mami ya, papa ịghọta, bifo ọ nataba. Na the worst part bụ na o gotere this particular akpa rice ya kwuru bunye nne, mana ife gbasasizili anya bụ na nne ya na-akpọ nwunye na-ajụ ya, igotegokwe rice bunye mama m? Osi yes. Osi m nne na ya kpọgidere ekpo anya 5 times. Ọ na-confirm si yes na egotego bunye. Oluzie n'ikpeazụ ọ bụrụ na o gotere rice a na o bunyere mami ya this rice. Osi m nne n'ike kwụọla ọtọ gwa ya na o nwere ife na-esele ya na mami ya, na o nwegodi ife na-esele ya na mami ya, na ọkala ịgwụ ya na ya ma mbutekwa rice bunye mama gị maka na mụ na ya na-ese okwu, mana ntụnye nwa na o nwere ife ya ma na-esele ya na mami ya. Osi m nne n'ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife ya ga-eme this woman, na ya mara ife ya ga-eme. Nna ka ọ kọsialụ m ife anụnwa ya, ka ife izizi pụta mụ n'ọnụ bụ ịgbago onu inyekweli ego ọ ga-eji gotelu mama nke o nyekweli ego ividi na mama nyanwa na o nwee les ịmagolo ọsị na India les ya gwara ya gotelu mami ya, na egotelu mama nyanwa because na mama nyanwa emenetego arụ na ọma mbughuzi the weight of that India les, na o nwee particular ọgọdọ ya gwara ya all this turkey wear ya gotelu mami ya. Osi m nne ife niile a gwara ya mee na o nwere nke o mere, na ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme. Ya kwesị ka ajụọ ụmụ nwoke ibie, biko nwunye gị kpasago ụdị agwa na kedu ife ị ga-eme? Maka na ka si wee mazi alụ bụ na ụmụnne ya kpọbaziri ya wee na-asị ya na o gotenwuru rice bunye mama fa, kedu nke melụnụ, kedu o nwere ife ịmagolu gwabia okwu ekwesịrị igwu ya kpalibia sọsọ maka nwunye. Asị m nne na ya gwọrọkwa mami ya na ya gwara anya gote rice bunye bunyerie, maka na ọ bụrụ na ya gwa mami ya na ya na-abịawuli enwebokwa, ọkwa ịghọtago, everybody will be thinking kedu ife ịmagolu, kedu ife na-esenụ, ma ọ na ya gwara ụmụnne ịmagolu ụmụnne ya enwe ndị nwaanyị anọ n'ụfa ga-eje fa na ya na-abịa enwebe nsogbu. Mana ihe kwuru osi m na ọ bụrụkwa na ego adrọ na ya na nwunye enwekwala akaụntụ like na ya nyelie mapa everything gbasara akaụntụ ya, na ọ bụgodo na olu n'isi ego ya nyelie, na o nwekwe right iwere ego etu o si ewere ego ma ọ bụrụ na ọ chọọ igote ife nke o zuru o were ego. Mana o gonyere mami ya rice afọ nataba. Nna amụrụ m nnọọ, mana ka ọ kọsialụ m ihe a ikekwula ọtọ gwụ m. Kedu ife a ga-emeke na ụfọdụ ụmụ nwaanyị? Kedu ife a ga-eme ụfọdụ ụmụ nwaanyị? Ọ bụgodo na di gị ada akpata ego like na gị na-akpata ego niile, ịmarọ dat na inye nne gị ife na ị kwesịrị inye nne di gị. Yes, ma ọ bụgodo na gị nwa na-akpata dị ego, maka na ọ bụrụ na di gị na-akpata dị ego na onye nne na ọ ga-enye nne gị, wee bụzialụ nke na nwoke nyere gị ego si gị gotelu nne m ife akpa rice nni imerie. Ihe m aghọtara bụ isi asị ọ na-asịzikwu n'elu ya like I don't know, I don't understand. Igotere isikwa na igotere ịmakwa na di gị ga-ama nke afọ ka m aghọtara, papa ịghọtago. Mana ife imela ajọka, ife sọrọ anya bụlụ ọ bụrụ na gị na nne di gị na-ese okwu na nzuzo, ịgwa di gị na ịma mmekwenye ya, mana ọ bụrụ na onwe okwu unu na-ese di gị kala ịmanụ. Ife imela ajọka amụrụ m ife na-esen, but whatever it is nke isikwasị ọ nwere ndị nọ na difa ada enye difa ego fe wele ego fe na-egote na-enye nne difa na-enyekwe nne nke ha, ma abụzalụ mgbe enye ya ego. Chimo ike gwụkwara m ike gwụrụ m, abụrụ m ife ga-ekwu. Ụmụ nwoke nke a dara gado na ọ bụrụ na gị kedu ife ị ga-eme, kedu ife ị ga-eme nwaanyị a mere ụdị omume. Uche kịta anụnwa bụ na ịmara na o gotere rice bunye mama gị, maka na mama gị agago nka maybe mama gị ama njọ 5 times ọ ka na-agọ na ya gonyere nne gị rice. Kpọrọ m ike ịghọta nke a. Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyere this man aka iji ma ife ọ ga-eme. Nyekwazalụ m aka tụsalụ m ozi a ka o luo ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.